Tunesjam.com. Kilibe no baby yo. Kilibe no baby yo. Baby the sharp from head to toe. Baby a la carte, crystal baby yo. Today na your day, kwado bengoli yo. Kichava no baby yo. Nakata no didi yo, baby mo in the hot. So different yo, baby mo in puliche. Anya mututu, mwachuku kelumbo siuka. Confidence oh, baby mo maloko. Nakata no didi yo, nakata no didi yo, baby yo. Lele no, enene bejalu. Oya putabanu, iyewe chekwe mebe. Oya lechabanu, oya teko kwa mume. Asa menitewe, iyewe chekwe mebe. Oya surugede, oya teko kwa mume. Aga meburu manya, ujere papa kiyo. Anige sekwa niko siye muna kiyo. I want to give you a ring, oh, my love, oh. I want to take you to church, oh, my love, oh. I want to give you my all, oh, my love, oh. My girl, I no fit pretend, oh. I'm serious, oh, baby, oh. If not be you, nobody better than me. Nakata no didi, oh. Baby, more in the hot. Oh, different, oh. Them they look you all like for me like a Tupac yo. I keep them Balenciaga, they shady milli, a too bad yo. I know they for your chit chat yo, carry your matter they go TikTok yo. My gentle days don't go, I know they look back yo. There you go, see commando. I don't land no. There you go, see commando. When we land no. There you go, see commando. We don't land no. I go. Hey, Biano Nawfia, Ndube Mora.
ịkpọrọ achalugo nwaanyị anyị fụrụ maka ịma na ịfụ ndị nwunye di anyị enwere ka esi ama anyị ka anyị fụrụ ozugbo oso ọ banyere ọkwụ n'ọkụ shọkụ ọyị ha ịbịa n'ime ọhịa mmemme ka anyị na-eme ihe a ihe olili karịrị semo dị wit dị rice dị akpụ dị abacha aghara agha mai croaker fish ice fish mangala onwe ihe esikwa ebe a chicken dị anyị nwere chicken African salad beans and plantain ihe anyị nwere ebe a karịrị akarị maka onye chọrọ olie n'odogwu bịara ịnọ Achalugo nkata ukwu one of Oraukwu echiri echi ọbụla ile ekpere m n'isi ha bụ na Chineke mere ka ha na-abụ nọrọ na di na nwaanyị a ebidoro ụzọ kpedere ha azụ ha ga-ebika nka ha ga-ama ozuzu oke ma ozuzu afọ ihe ha ga-ejizi ụmụ ha maka na ahụ ha pọzisia ụmụ azụ ọfa ka ha na-azụkwa ụmụ ha ka ha ga na-azụkwa ma ikwu ha o onye gbakwutefa ọ bụla oke osi a na-abịa ezelu mgbe Chineke ga-eme ya and otu a nkwure ka ọ ga-esi wee dị n'ọnwụ nwaanyị a na nna na ngwuru be ndị be agada be ndị ụmụ eze adụm ndị ụmụnna anyị nwa na-abịa nụ nwaanyị a so ọ ga-adịrị anyị ncha nne mma n'aha Jizọs dịkwara ha mma n'aha Jizọs ihe a na-akpọ mbụ business name m Barth na Golden Kitchen mana ihe ndị mbe di m na-akpọ mbụ ọ na n'ụzi di ya mana ihe ndị filita anyị na-akpọ m Ezinne Ejeka trendybeats.com. Messi Apostle TV live. Wele jebole me Oraukwu. I know Nawfia Nkataukwu. Yes, this is the soft landing of Ugochukwu Oraukwu. Yes, the celebrant of today's occasion. Now all the cabinet, the Oraukwu prestigious royal cabinet are here with him. Onye na-ekwu maka ya ka na-ekwu maka ya. Ọ bụrụ etu esi ama mgbe atụrụ ka esi ama nke iru n'ezienu oke mmadụ His Royal Majesty Barrister Dr. Chukwuemeka Abus Onora Igwe Chinyereze II of Oraukwu Kingdom na-enye ka ọ na-abata. He is Royal Father of the Day maka na Nkataukwu Oraukwu bụ a title chief, a cabinet chief. The whole Oraukwu Royal Cabinet are here today, live. Oraukwu is on move. Nkataukwu is on move. Today, 9th day of January 2025, Nkataukwu Oraukwu Super High Chief Aseloka Ugochukwu Diana Nwada Usoma Princess Chinyere Nwora na Nawfia. Ọbịa mere Oraukwu ji wee bịa ebe a n'ụbọchị tata ka ha soro ya wee meta nwaada dị mma. Oraukwu obodo dike obodo na-emesi ike enezie nke Igwe Oraukwu na-ekelezi ndị obodo a Igwe Oraukwu na-ekelezi fa ala ndị Igwe welcome. Ịta ka esi eme ya maka na oke mmadụ bata n'obodo obodo niile agbapụtasị ya. This is Ugochukwu tiwere ugo. Yes, and all other chiefs ndị obi dị iche iche anyị na-asụ nọ na Nawfia. Nkataukwu Oraukwu bụ ụzọ kpọrọ ndị kabinet wee na-abata wee sị ha na ụjọ atụ afọ. Yes, na asị na ụjọ a na-atụ afọ oburu ụzọ. Welcome to Nawfia, Nkataukwu Oraukwu. Ị ga-anụ nwaanyị dị mmata na arụ aka m bụ Messi Apostle TV na-ejebe ọ na-eme mmụọ na-eme Eze Chinyereze, the second of Oraukwu Kingdom. Onye eze nọ and all the whole cabinet chiefs. So ya wee bịa. Eze Chinyereze. Eze Igbo, anyị na-asị gị nnọọ.
second now. Here Oraukwu to the upper. Yes, Oraukwu to the upper. Yes, all no Oraukwu are in the way. Over the never see figure. Yagamana so. Kingdom. The annual Ugochukwu, I know, and all the cabinet members of Oraukwu Kingdom. And I'm assuming no, Liana. Oh, if I could look at them, Yakabana Yakaba. Oh, come on. onye jiji ga na-akọnye ji n'ala ọkọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ na-abụzi na ọkọkwu ekwukalụ kweke ikwu onye mara okporo izu okporo abụọ jide n'alisi anụ amazi n'igbo oke mana oke adịghị ego onye na-echebe n'onye
Akwanyi buzi no keduko sigano. Anyiri nizubwe ikili. Anya budani wa ijubanu moimu. Nkili anyibuzi keduko sigano. Oyema. Obuzikize menu. Oyema. Obuzikize menu. Oyema. Obuzikize menu. Oyema.
Igwe Chinyereze Ọsadebe Nwakalaka Oraukwu Wotu a na-eme Igbo anara ala ọkọwe wetu anyị ọgọ ihe anyị jikwa anya anya anyị ụdị esike ji anaghị na ndị ụmụ nwa ụmụ gaghị wee kwuchi okwu n'ọkụ aka si na ọtụ ya gabụrụla mana onye bụrụ etu unu si weta n'ike n'ike ma igwe anyị ajasị ka anyị nabata anyị ekwe anyị aga na-etuzi unu ọgọ ọgọ anyị asị unu nnọọ Igwe Oraukwu nọ ebe a, ndị Ezike nọ ebe a, enyi kwuru enyi nọ ebe a, mana ọ gbasara onye nwanyị ya tipụta onye ka ọ bịa nọnyere anyị. Ọ gwara anyị sị na mgbe mmadụ ibe ọ nọ nso gbakọ n'afọ ya ya nọ n'etiti onye kwe chi ekwu ya chi ekwe a ji n'aka na ọ nọ ebe a ka ọ haziere anyị ebe niile anyị gara mgbu obi ọjọọ n'ụwa anyị gwa anya taa anya tata ndụ tata ọganihu tata ihe akpakọ ibe nwe ụkwụ unu ji wee bịa unu ga-ejikọ wee bịa wee na ụkwụ ala abụ unu nnusi unu na-agụ ya si unu nọọ onye nwe anyị n'ọga isi anyị ọkọtere anyị oge nke ndị ndị achịkọ onye nwe anyị Thank you.
So I knew now what go. No go. Do you have to guys here? Kept I have go. So no more so I have down I have go back. Never also I am so I can rule in.
Organize a mono number teacher. He's not a person than at the TD. Almost as a question in cases on there. The beauty that the idea second no 20 years a question. All the members of this great family, especially the leaders of Nawfia, I can allocate to the Beruga, I can allocate 20 or to the Beruga. Dalo one then come. Again, one with the Oraukwu of Oraukwu Kingdom. God bless you. God bless you. Hey, Mother Kalela Kale. Prince Barth, Council Nizulu Kemba, look what begins to wear for that. Ayaganoche, recognize the child there's an eba. Ayaga Yadinoche, the Obi Ebubedike Alonso, Obi Ebubedike Fela Yakadadi. I not singing no. What a back and a neck and Dichelin and Eba. Dichelin and Oraukwu. Iche, Echiro, Chiakanaloge. God bless you, sir. Thank you for coming. Chikwara nekene the Iche Chinachendo Onoso Iche Chinachendo Ikanaloge. God bless you, sir. Because recognize it, Epunojibi Award because we are still recognizing. Igwe Oraukwu na the entourage na ndị Oraukwu niile si ewe bịa na-atụkwu unu ọzọ nnọọ anyị ndị ezike wee na-ekene unu oli na-atụkwu unu nnọọ unu ya adụ anyị nwa adụgbuo ndị nke nọ na mụwara aja n'enyi unu ya adụgbu anyị wee na-etikwu onye kachasị ibe niile elu ya Chineke dị obi omnipotent over driver onye nke mere na ọgbakọ ọnụnwa nwere isi n'ụbọchị taa anyị na-etikwu ya ka ọ bịa nọnyere anyị bịa bụrụ bịa n'isi oche wee haziere anyị ibe niile nke anyị na-eme n'ụbọchị taa. O nwere nke o megoro eme ya bụ ibe ndị Oraukwu na-ebe akwa na-arụnyere aka irugwo ha aka n'ụbọchị taa onye ekwubegwunye onye erunyegwu uru agaghị nwaanyị wee na-asịo na ije uru ya bụ ije mmiri ọyara bụ ije mkpụ agaghị nwaanyị a na-edunye unu azụrụ ya azụ dote ya mma ọ ga-adụrụ unu mma ọ ga-amụrụ unu amụrụ nwoke amụrụ nwaanyị ọ ga-ezukwa unu ka nne na nna bụrụ ya mma ọ na-ekwe ka ndị iro megịnị bata n'ezinụlọ ajọ mmụọ ajọ mmadụ ara erute unu aka ibe niile ga-agara unu welele wee na-arịọ Chineke si ọdị nke nwe anyị gwa anya taa anya ka anyị bata ndụ mmiri nke a ga-enye anyị n'ụbọchị taa anyị ṅụọ ọnya ka anyị nweta ndụ ndị nke a ga-enye anyị n'ụbọchị anyị tata anyị dịrị enye ka anyị ite ndụ ka ọ gọziela anyị ihe niile ma nke anyị rotere na nke anyị na-ekwere n'ihi Jizọs Kraịst bụ onye nwanne. God bless you. Back to my king. Onyeze, over to you. Ndị Oraukwu niile gbakọrọ ebe ekene m unu. Ha sị na ya ezukwago ka anyị ha eli udene wee na-atụkwa ka anyị tụtụọ ngịga. Chineke bụ onye izi anyị na-akpọ n'ife ọ bụla anyị na-eme. Anyị wee sị na ọ ga-abịa n'ọjị anyị ji.
anyị gbakọgo tata maka alụmdi na nwunye nke Nkataukwu na nwaanyị ọkụ ya. Anyị na-ayọ Chineke ka ọ nọnyere fa. Ebumnobi ba wee ji wee jebe eji okwu di na nwunye anụnwa, a na-ayọ Chineke ka o mezuo fa. Ọ ga-enyefe ọmụ nwoke, nyefe ọmụ nwaanyị, nyebe ife fa ga-eji wee zụọ ụmụ, wee na-enyekwa ife ha ga-eji wee na-ezu eme ụwa. Maka na ejiri afọ anyị isi, a sị na nwa mụta nwa nwa mụta ibie. Fa na-ayọ Chineke patakịrị afọ zọgide ụmụ fa, zụsịa ụmụazị azụmafafa. Ndị niile gbakọtara ebe anụnwa, ana m asụ na okwu nji wee bịa n'ọbịa makwa anụ mma, mana anyị na-ayọ Chineke maka unu ga-eji wee na ga-amakarị. Asị ọbịa bụ onye abịawunye, ọ na-akwara mkpukpu ama asụ ya n'azụ. Asị na otukwu echi unu n'ama, anyị na-asụkwa na ukwu ga-egbu ya. Onye fụrụ unu bebe, anyị na-asụ na anya mmiri ama akụ ya n'anya. Onye si na ndụ unu dị n'ụwa nke adịrị ya mgbe anyị na-asị na ọ ga-eji ala wee zere mmiri. Ọ nọzi ebe ahụ na-eze mmiri, unu bịakwute ebe anya sị unu ohere adịrọ. Ọ bụ ya bụrụ unu anwụ ụwa ọzọ, unu enwe nwe ụwa ọzọ. Ọ bụrụ na o nwere ka ụwa nke asị wee dị, nke ọzọ aka mma. Anyị na-ekwukwa na opi ọbụla nwere aka ji ọfọ na-adị mma ka ha nwee aka ji akụ, maka na aka ji akụ na-egote ego a na-egburu ndị ichie obi afọ. Na obi ọbụla nwere aka ji ọfọ enwere aka ji akụ na agụụ na-agụgwa ndị ichie obi afọ. A wee sị na ọma adaghị etu a, n'iru ka anyị na-aga, maka na enwesị nọ n'iru ka ya na-agwa na ya ma ọzọ bụrụ ọnwụ. A sị na achọba m ijiji anya gbọrọ si jụọ nwaanyị na-eke ogiri ọnwa nke anya gbọrọ. A sị na ihe dị dọba na ukwuru achọwa ndụ n'ogologo. A sịkwa na ugo gbuzoro na ọ ga-achake na Nkataukwu. Ozugbo ihe nwoke ji eme is a member of the cabinet. Onye mere ibe nna ya mere abụrụ m ajọ ife. Asị na ọ ga-adịrị ya mmadụ nwunye mma, dịrị anyị chọrọ ihe nọ mma. Asịkwa na unu gbuo n'aka na unu ga-ebute mma, unu gbuo n'aka ebiri unu ga-ebute mma. Asị na-eje anaba isi ije na unu jere na unu ga-ejeru nawa n'unye anarụ. Anyị wee na-ayọ Chineke ka ọ bịa ka ọ wụọ ọja ka anyị tata ndụ tọrọ isi ka n'afa Jizọs Kraịst onye nwe anyị.
Okay, without red wine. Okay.
and the hurricane. Then I might pay here one. How many books are you not? So, I'm going to go to the exam. I'm Mrs. I help. I'm going to the exam. We ain't got to. Okay, yes, got to quite the Oh, I'm International. Okay. I am based in Lagos. So good. Nkataukwu Oraukwu is our member. So Kona igbankwu tata. I think I don't know. All of us in our Lagos so guys were there. I want some other functions, but I think I get to the Nigeria. I am female. Kamala Belina business. But I never Nkataukwu blogger area number. Area number. I got to so I can go to Soy. I can't Honorable Peter Obi. Igwe Chinyereze. I'm chairman like Minds International. Kamala Fagin on you. Okay. I'm a mogo. I came. Igwe. Lagos. I'm a distributor. A national brewery. I say good no, Nawfia. I say for a year man on stage. It's really good to say. I see them see again. Now we give them one man and give you now. I'm calling say. Oh, they company be a nina. Okay, so talking about here. Okay, welcome. No one of Lagos. I'm a Tamakolo Easter no, all December. So I am a good tata. I am now.